Ndewo Igbo ndị ọma na-ege ntị. Obi aṅụrị ka anyị ji anabata unu na emume akụkọ kpọmkwem kwa ụbọchị taa. Matakwa na akụkọ kpọmkwem wo ebe anyị na-ewetara gị ihe niile mere n'izu gara aga. Ọ emume nke ndị Alaore TV na-eji na-eme ka ị na-amata ihe niile nke na-eme. Aha m bụ Sonny Uma, ndị Alaore TV na-ewetara gị ya. A ga-ewetara unu ọtụtụ akụkọ dị iche iche, ihe niile mere n'izu, ma ndị metụtara gị ma ndị metụrụ m ma nke metụtara mmadụ niile. Mana tupu m aga n'iru imepe ya bụ ihe maka na matakwa na ngwugwu a na-atọ atọ adịghị mma ya mvọ. Mana tupu m aga n'iru ka anyị narata nwa obere ikuku. Nnọọ maka ịnọnyere anyị mgbe anyị gara ịnara nwa obere ikuku. Ihe anyị na-ewetara unu bụ dịka akụkọ mbụ wụ akụkọ ga-enye ụmụ akwụkwọ obi aṅụrị maka na ụlọ ọrụ na-ahụ maka ule eji aba mahadum bụ JAMB ekwupụtala site n'onye isi ụlọ ọrụ na-ahụ maka mgbasa ozi na JAMB wụ Dr. Fabian, onye gwara anyị na a ga-ebido ịnabata ụmụaka na agụmakwụkwọ mahadum site n'abalị 15 nke ọnwa itoolu n'afọ 2017 ruo abalị 31 nke ọnwa mbụ nke afọ 2018. A ga-anabatacha ụmụ akwụkwọ niile ndị mere ọfụma n'ule JAMB na mahadum. Anabata ha agụmakwụkwọ nke afọ 2017 na 2018 ga-ebidokwanụ otu aka ahụ. Ịgakwa n'iru, ọ dịkwa mwute n'obi, mmụọ na anụ arụ ịhụ mmadụ ka ọ na-ala ndụ mmadụ ibe ya n'iyi. Ịmara ihe ahụ m ga-ebute ịla ndụ n'iyi, si kwụsị ya maka ala wuo ofu Chukwu ka anyị na-efe. Ama m ihe ga-eme mmadụ ole mmadụ ibe ya la ya n'iyi. Ịhụ dịka ọsọ gbara n'Aba, nwoke gbafuru gbanarị nwunye ya, nne gbanarị nwa, onye ọbụla zọga isi ya, onye ukwu n'ọsọ, onye nta n'ọsọ, mgbere n'ọsọ, moto n'ọsọ, ụgbọala n'ọsọ, onye ji ụkwụ n'ọsọ, onye ji ụkwụ ga-agbafezi onye ji ụgbọala. Agakpụkwa n'ụdị ihe a gịnị? Leenụ m ụmụnna, ọnwụ gịnị? Ama nke na-eme ndị agha na-agba ndị nọrọ onwe ha na-eze isi onwe ha agbaghị egbe ka ọwụọ nke tụgheri. Ele ihe ewu maka na iwu onye agha ile mmadụ ibe gị si ya ṅụọ mmiri apịtị, ya na-aṅụcha mmiri apịtị, oju ga afọ ga-ele egbe gbakpuo n'ime afọ, agbakpuo egbe n'ime afọ gị dịghị obi mma. Gị na-alakwa n'eluigwe, gịnị ka ị ga-agwa Chineke na mmadụ ibe gị mere gị? Onye osebụrụwa ji nwayọọ kee ọfụma ga-elotu ala ndụ ya n'iyi. Mmadụ kene gị, ọ bụrụ na nwanne gị nne ji gị na ya ka esi otu ahụ gbagbuo, ọ gị dịghị obi mma? Ị gị na otu nga si ka ụdị ha mewe? Kwụsịnụ ihe ọbụla ga-egbu mmadụ, nke ọbụla na-eme orugị na a na-azọ ọchịchị, orugị na a na-azọ obodo, sịnụ ka azọ ya n'udo, adịkwa m njikere ịgba ọsọ. Ekwuchakwala m. Ị na-agakwa n'iru, ụwa dịkwa n'egwu, ụwa dị egwu ụmụnne m. Ụwa ihe na-emezi ụwa ugbu a, ọ gbara m gharị na amaghịzi m ihe m ga-ekwu. Nke wụ na nwatakịrị nwaanyị a na-ekwu okwu ihe na-eme n'obodo, ihe ọzọ na-eme. Nwatakịrị nwaanyị kwesịrị ịga gụọ akwụkwọ, bara onwe ya uru, hapụrụ ụzọ tinye isi n'ọhịa. Nwatakịrị ndị uwe ojii jidere, aha ya bụ Iheọma Chidimma, onye mgbiriti na-egbe ma onye Imo. Naanị ihe o chetara imewe igbu ndị mmadụ. Ejidere ya ebe ọpa isi mmadụ n'aka. Ọpa ya ka mgbe emere John the Baptizim egbupụrụ isi ya, parị ya. Ụmụ nwaanyị ele mgbe unu ga-akwụsị ya? Ele mgbe ụdị ihe a ga-akwụsị? Amaghị m onye na-eme
Mamosi nwaanyị na nwaanyị mere ka eji gbuo John the Baptist. Nwaanyị ọzọ apụtakwala isi mmadụ n'aka n'ime Owerri. Ihe mere n'akwụkwọ nsọ. Ihe mere rịị. Ọdịnarị na mbụ ka emere rịị ụdị ihe a n'akwụkwọ nsọ. Nwata nwaanyị ebe isi okenye n'aka ya bịazi mee n'Igbo. Ihe na-eme. Ajụjụ ọnụ ndị uwe ojii jụrụ nwatakịrị a gosiri na o gbuola ndị mmadụ na-abụọ ya na onye a nwere asambodo n'Igbo. Nne m kwara nwa aga n'ihe ime anya. Ama m na nne mụrụ nwa agaghị izi igbu mmadụ. Mana ọwụ akparamagwa ọjọọ ekwensu ọjọọ nọ n'ime ụmụaka ugbu a. Ya egbuola mbụ. Ya egbu ụjọ atụghị gị nwata. Ụjọ atụghị gị nwata. Hai! Matakwa na ogbu mma na-ala na mma. Ọgba egbe ga-ala n'egbe. Asị m kwuo ndị uwe ojii emeni ya ọ dị mma ama adịji maka na ụma n'ihu unu ga-emeni. Ọsọ dịkwa ka ibe ya. Mama onye ogbugbu a uzi ihe chọrọ iwere ọnọdụ. Nke nwụ maka n'ihi uwe ndị agha obi aka gị ga-aba na nga n'ụlọ ọrụ ndị na-ahụ maka mgbasa ozi nwa bekee kpọrọ NUJ dị n'Ụmụahịa. Agbaga egbe kokokokokokokoko agbaga kokokokokokoko ewu nwanna owe egwuregwu ka ị agajizi egbe. Gịnị wụ iwe ndị agha maka na esetere gị n'onyonyo isi ihe sele gị n'onyonyo ewu mmụọ esi n'anya sele gị agala n'ụwa n'elu ala baa n'ime ala mmụọ maka na esetere gị n'onyonyo ga-apali egbe ọwụtalị asị na ha hapụ ise gị agala n'elu ala bakpuo n'ime ala mmụọ baa n'ime ala mmụọ fuo agbaga ha ndị mmadụ egbe ka nga agbaga nnụnụ awụ ha nnụnụ asị na unu pịara ụtarị ya ekwe mmiri ma ọ gbakwa n'aka ntị unu dị mbụ agba unu agbaghị aka ntị ịpịa gị ụtarị isi gị ha fee nwa awọ aka m anabatakwa nke ahụ ga-ele mmadụ ibe gị obi ka gị ụjọ atụghị egwu adịghị egwu anụ ọgụ n'aka ịdọrọ ya kekekekekeke ọgba egbe na-alakwa n'egbe Chukwu nwekwa ikpe maka na ndị mmadụ kwuru na-agba ngwa leenụ nkiri onye kiriri n'ụlọ ọgwụ gosirizi na ụlọ ọgwụ bịazirizi ka nga na-arụ ga achịcha otu aka na-esi adọpụ ndị mmadụ onye adọnyere adọpụ ndị mmadụ ga-akwụzi n'ahịrị onye mere otu emere ya apafee ma ndị mgbe tụrụ ma ndị ada tụrụ ma ndị kụtụrụ ibe ha ma ndị zọrọ ibe ha ụkwụ ọ dị nnọọ mma iwe ewela m ebe ọ riri nne maka iwe a were m ugbu a aga m aga zụtụ ike na-atụ nwa ikuku ka m laghachi ya ka anyị gaa n'iru iwe were m ebe ọ dị nnukwu. Nnọọ maka ịnọnyere anyị ihu agbagatụla m nwa obere mana iwe ka dịkwa m n'obi n'obere maka ihe meziri ugbu onwebe nke na-enye ọṅụ nke wụ na nwatakịrị na-erubeghị afọ 16 obere nwa aha ya bụ Onyedika Iyaka nwa afọ Imo ebe a na-ere ngwa agha o nwere ọka ọ dị mba ụmụnna nwere ọka ọ dị irubeghị afọ 16 irubeghị afọ 18 ugode afọ anyị ga-asị na iwere ogo onwe gị dịka iwu obodo si dị ọ na-ere ngwa agha ọ na-ere egbe ọ na-erekwa ihe a na-eji ekpuchi uwe ndị uwe ojii na-eji ekpuchi eze mgbọ nye nwa bekee kpọrọ bulletproof na-erekwa ọtụtụ ngwa agha dịgasị iche iche a sị na otu n'ime ngwa agha ọ na-ere nwere ike ịgbatu ụgbọelu nwekwa obere ihe ọwụsị na-enweghị aka ọrụ ka ọwụsị na-enweghị ohere ego akwụkwọ butere nwatakịrị ire odo ihe o kwesịrị inyocha nwa ọfụma maka na o nwererere
maka na nwa ebidoghị ihe a ugbu a ihe makwa ahụ. Mana mgbe ndị uwe ojii jụtụrụ ya nwa obere ajụjụ ọnụ, o kwuru na nwanne ya tọrọ ya na-emebu ihe a. Ya nwa abịazie yiri uwe ahụ. Ọ na-egosi na ihe awa aka ọrụ ndị ezinụlọ ha. Asịkwa m kwuo ọkwa n'ihi ọrụ anọ ọkwa ahụ. Mana amakwa m na ebe a wuru mba ofesi, ebe a wuru obodo oyibo, a ga-akpọbata nwa a jụọ m anya ezigbo ajụjụ ọfụma. Maka n'aka nke ọzọ, agbanyeghị na ọ mpụ bụkwa ihe ọ na-eme, mana ụmụkwa ezigbo uru nwa ya ga-abara obodo anyị. Elekwe ya nwekwa ebe m na-akwado ihe ọjọọ, elekwe ya anya, a ga-enwekwerịrị ebe ngwa agha ahụ si, a ga-enwekwa aka na-akpụ ya, amatakwa aka na-akpụ ya ka anyị hapụ ị na-ego ngwa agha, ka obodo anyị hapụ ị na-ego ngwa agha. Maka na asị n'otu, chetakwa na mkwuru asị n'otu ga-agbata ụgbọelu, ngwa agha ga-agbata ụgbọelu. Onye a ji akwadogokwa asị agba na ọ ga-agbakwa. Ị na-agakwa n'iru, achọrọ m ka m were ohere a wetere unu na ihe gbasara ụzọ nke na-emezi obi ji na-ata mmiri. Asị m ka m jụọ akwụkwọ mmiri ya onye Naijiria ka m ga-esi obodo a gbafuo gbalaga obodo oyibo gaa nọrọ. Ele ihe wụ na ụzọ agaghị adị mma. Isi Enugu na-agbabata Imo, ụzọ nọ ebe ha adịghị. Ọ ga-adịkwa mma ka gọọmenti leba anya ihe gbasara ụzọ ọfụma, maka na ọwụ ụzọ dị mma, ndị na-enwe nke ha na-eme, ndị ahịa ahụ ụzọ bata, ndị na-eme mmepe obodo abịa mepe obodo anyị. Mana ma ụzọ adịghị, ahịa ga-agwa nke ọma, ọtụtụ ihe kwesịrị na-eme agaghị na-eme n'ihi enweghị ụzọ ebe si agba. Ngwa lee n'ụzọ amara akụ, isi nnọọ Enugu na-agbabata na-agba gwam iruteghala n'ụzọ ahụ nwa ibu n'afọ efuo. Ya wụrụ na ụzọ adịghị mma. Ọ bụrụ na ị ṅụrụ mmanya ahụ ga-a ebe ahụ gbazee, ọ gaghị afọzi tụm dị m naanị nwee nke ga-afọ. Akwụkwọ nri ike iriri onweghị iriri. Gịnị butere nke ụzọ adịghị mma? Si ka gọọmenti leba ebe ahụ anya, emetụ ụzọ ahụ aka, biko emetụ ya aka otu esi emetụkwa ndị ọzọ. Naanị metụ ya aka. Ọ bụrụ na emetụrụ ya aka, ọ ga-adị ndị amara akụ mma. Biko gọọmenti leba n'okwu ahụ anya. Iji pịachie akụkọ kpọmkwem ka ụbọchị taa, anyị na-ewetara unu nwa obere akụkọ aṅụrị, maka na ihe bata n'ime Imo steeti, obi aṅụrị na-erugharị n'obi ọtụtụ ndị na-agba ọgba timtim nke ụkwụ atọ n'olu iti keke, ndị na-agba keke. Obi aṅụrị na-erugharị n'ọtụtụ ọwụkwa ha niile na ọtụtụ ndị aka ha ruru inweta ụgbọala nke gọvanọ Imo steeti nyere. Maka na gọvanọ sị kwụsị na ịgba nke a ọgba timtim afọ atọ agbana ya, maka na ọ na-enye mkpọtụ gbakpakpatititi ihe ejogburu onwe. Onye mkpọtụ ọ na-enye, ọ na-erute n'ụlọ ebe gọvanọ anyị bi. Ọsọ mgba na-agbanyeghị na-achụpụrụ ndị nkụda, agbanyeghị na-achụpụrụ aka unu bata, ọ dị ka nkunu agaghị adịzikwa ka anyị gaa n'ebe ọzọ ga-awụzi ụgbọala. Enyi na ọtụtụ ndị ọgba timtim ụkwụ atọ ụgbọala ka ha na-anyazi ụgbọala, ka ọ ga-abụ gịnwa na-esikwanụ mba ebe ọzọ ịbata Imo, ịdaba n'ụgbọala, ụgbọala eburu gị. Otu esi eme ya ka a si eme ya n'obodo oyibo, emekwa otu a n'Imo. Ebe a ka anyị ga-adọbiri ya onye ọma, na-agakwa n'iru na-ekiri anyị izu ụka niile. Matakwa na ọwụ akụkọ kpọmkwem ka anyị na-ewetara gị, ogbe akụkọ, ogbe dị amaghị malụ, nọrọkwa dịka anyị na-ekiri. Aha m bụkwa Sonny Ụma, ndị Alaowere TV na-ewetara gị ya bụ akụkọ. Na-ekiri anyị oge niile, ikiricha anyị gị pịa ebe ahụ edere sọskraịbụ, ma na-esokwa anyị oke na-anụkọta ihe anyị na-eme n'igwe mgbasa ozi anyị dịgasị iche iche. Anyị nọkwa n'ihu akụkọ ahụ ị na-akpọ Facebook, anyị nọ ebe ahụ. Anyị nọkwa n'Instagram, anyị nọ ebe niile, ma na Twitter nke ahụ ihu ọkụkọ ya anyị nọ ebe ahụ.